Igbo bụ Igbo, ekele m unu. E nwere otu ihe m chọrọ ime ka o doo unu anya. E nwere ndị kwuru okwu sị na ọ bụ iwu na okwu m niile ga-abụrịrị n'Igbo. Ha kwukwara sị ọ bụrụ na m were oyibo na-asụkwa ya, na ọ ga-akakwa mma. Mana ka m mee ya ka o doo gị anya, Igbo m na-asụ abụghị ka inye m ọkọlọtọ. Igbo m na-asụ abụghị ka itoo m. Igbo m na-asụ abụghị ka iweliere m aka elu ma ọ bụ kụọrọ m aka. Ọ bụghị ya mere m ji asụ Igbo. Ana m asụ Igbo n'ihi na ọ ihe m kwesịrị ime, na ọ ihe dịịrị m, ọkwa ihe dịịrị gị, n'ihi na Igbo na-asị adịghị ahapụ isi gwọghara otele ajụ. Onye si na ya adịghị aghọta ihe m na-asụ n'Igbo, ya gbalịa chọọ onye ga-atapịara ya n'oyibo maọbụ n'asụsụ masịrị ya maọbụ n'asụsụ ọ ga-aghọta. Mana ya doo gị anya na Igbo ka m na-asụ ebe a, Igbo ka m ga na-asụ ebe a, ya ka ị ga na-anụ ebe a. Otu a ka ọ dị n'ebe a. Uche gị dịkwa ya. Tupu m bido sụwa Igbo, ejighị m arịrịọ bịa. Anyị pụtara ebe a n'ihi maka Igbo ka anyị ji bịa. Igbo ka anyị ga-asụ, anyị ga na-asụ ya. Pụtawa n'ezi n'ụmụamadị na-echu. Ụda nsọ.